Akanachi Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo ekwupụtago na ọchịchị ya na-agbakeri ala ezu ike iji wee hụ na Anambra State chapụrụ n'ụdị dị iche iche. Akanachi steeti a bụ onye kwupụtara nke a n'obi nke Ezeọnala ndị Achala n'okpuru ọchịchị ime obodo Ọka North bụ Igwe Ositadimma Nwokedi n'oge atịkwabara mmemme nkụzi a na-eme kwa afọ ọbụla n'aha nnukwu nna ha bụ Chief Joseph Ndubuisi Nwokedi. Ka Chinelo Ọnwụzurike kọchapụrụ gị akụkọ a. Gọvanọ Soludo onye ọ bụ onye Chief of Staff ya nọchitere anya ya bụ Maazị Ernest Ezeajuri kwuru na ebe ngalaba dị iche iche dị na ọnọdụ azụmahịa steeti a bụ nke na-aga n'iru. Na mbụ dịka ọ na-awa ọjị, Igwe Nwokedi kenere Chineke maka uto na agam n'iru a nke ya bụ obodo na-enweta ma kenekwa Gọvanọ Soludo maka ọkpụrụkpụ aka ọrụ ọ na-arụpụta, kwekwa nkwa na ọ ga-enye ya nkwado.